nọ nsọ ọ A1 taa nwanne m bịara gị akpa taa kpo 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 kpo. Onye kwa? Onye ka m kenekwa? Nwanne m tụọ ekele gị gwe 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 maka ị na-emezi. Ọnịcha nke a m Hey! bịa. Onwebe ndị m afụbeghị n'Ọnịcha. Nwanne, Ọnịcha bụ eje chụọ ọgụ ịbata otu men na akụ. Ọkwa ya. Ọmụ abụ executive. Executive. Ọkpọkọpị na nwoke. I'm I'm a content creator, mana aka m na-ebido ebido. Oh, that's good. That's good. I been watching your comedy, watching ma mgbe eme wedding. Nna gị anyị dị funny. Ọ na ihe na-atọkarị mgbe ọ nakọta isi ibe emebiwo ibe emebiwo. So mpaka eje nna. Mba, ahụ anyị na- Ịdịkwa good o, ịdịkwa good o. Ewa na nsọ. Eh, nwoke. Ewa na in London. Onye ọcha. N'ihe nwanne ịdị ịdị ọcha nsọ. N'ekwue. Mekwa. Unu aka. Eche m ị nọ London. Ajọsụ m bata. Okay. So mpa, ihe m na-agwa gị bụ nwanne onye anyị nọgoro ebe a kịta with me dị covered. Onwe otu onye okwu. Bịa ka m lụọ gị. So mpa, onwe otu onye okwu. Chere na ka m kwuo okwu ọga. Ọma mmadụ n'ebe a. Chere ka m kwuo okwu. One minute, yeah. One minute. Bro, what's okay? Na-emezi. Ka gị na onye ochie a na-emezi. Ị mara onye a? Executive. Onwe na-amara ya n'ogbe. Ịma, I just came into the Negodi anya from head to toe. Ọ ndị a na-apụnarị phone. Onye anyị nọ kịta, ọ nọrọ ebe a kpọọ kpọọ ụmụ ibe ụmụ ibe abịa bụ iticha ga egbu n'ihi nsogbu ndụ. Ị nwere abụghị na ya na-akpa kịta, anọ m ebe a weta ma phone, wallet ka m jiri unu kpacha ịbịa were ya. Thank you very much. Onye ebe ọbụla ofu ebe ọbụla ọ gafere ihe Ịma, na-efu. amakwa m, I just came into the street. Onye nọ uche gị dị. Ndị afọ ọsị na ọ like mụ ihe m na-eme, ịghọtago? Ka nye gị Ọ dị this one, ọ dị ka ka m ịghọta, ka m jiri nke a Ọ dị ka ọ dị ka iji mee Ọnịcha calls. egwu egwu. Taa, ka nye gị the whole bag. Kwaba ka wallet. Eh, eh, biko. Ịma na ilu kwuru responsible. Yes, gịnị akwuru ikwucha anọ m ebe a. Eh, biko. Calm down. Ezeke. Ee, so mpa, nna anyị, nwanne, ọkpa na etinye n'ife a na-alụ mụ abụ content creator, ghọtago? Aghọtara m ihe niile. Peji nwanyị nwanyị na-egrow my page. Mba, aghọtara m ihe niile. Ghọtago? Abụ At least ndịkwa London, ndị London ya amakwa na mụ Mba, nwa. aya aya atie gị n'ihe a na-alụ. Ghọtago? Mba, aya etie gị n'ihe a na-alụ. Ịma, Adịkwa nke udo ihe ozugbo. mba, nsogbu adịrọ. Mmeri comedy ebe ihe amụkata m. Mba, nsogbu adịrọ. Mba, aya alụ. Aya Mmeri comedy ebe a ya ihe amụkata ahụ ịwa ndị mmadụ na-asị m na ihe a my calling, no my calling. M na-achọzọ ihe put m through, ghọtago? Nsogbu adịrọ. Aya alụ. So nwanne, ibe mere na ya bụ Chego, ọ bụrụ nke ihe mere na ya, chego. Kezi that guy nọ here. ịma ndị Ọka, chelugodu, kezi that guy nọ here, ebunye m ya akpa m na phone m. Ibe gịnị? Kezi onye nọ here kịta kịta, that boy bịara ebe a kịta kịta. Ife ọgụ onwe gị up. Keke m na m afọ, ke this guy nọ here, osi m na m afọ kwuo m. Chegodi, bịa bịa ga bịa. Chelugodu. Bịa first, bịagodi first. Chelu chelu, no way, this guy. So mụ na gị na ebe a i were phone jenye ndị onye agboro. Mba, ọ sị na ịbụ agboro. Mụ na gị na ọ sị gị na mba agboro. Ọ sị na ịbụ agboro, amụrụ m. Mụ na gị na ebe i were phone jenye onye a, ọ gị bụ ezigbo onye mgbu. Jizọs, oku si eme n'obodo a. Ọga, mụ bụ the best person ị ga-emeet n'obodo a, mana ezi onye iwe phone jenye. Ọ sị na ịbụ agboro na o nwere ihe ịma ị na-eme na My ọ bụrụ na brother, ịbụ onye oshi. abụrụ m onye oshi na enu m ọfụma na ọkpọkọpị na nwoke. Ana m eri ego ka ebi gị obosi. Mụ na gị na ebe a na-ekwu okwu, i were phone jenye onye ori. O nwezi ihe nna aghọta Bịa n'obodo bịa a. Come, come. O nwezi ihe nna aghọta n'obodo Ọ nwee a. ife ị ga-aghọta na mụ na gị mesie ebe nwee ife ịghọta. Ife mee bụ nwanne ee ime ife mee nụ ee onye wee phone gị pụọ, mma agwa gị na ọmụ anwụ obodo a na we get the city na onwere ndị kọna kọna, onwere onye apịa uwe nna amarọ ịgba that phone, that phone na everything ọbụla i nyere ya, aga recover ya now. You dey sure? Aga recover ya. Anything you emerụ m, merụ m biko. A lot of things nọ n'ime akpa. Na ebe ihe eme. Ihe dị n'akpa dị too much. Jos onwe gị ji ebe ahụ. Ejizu m ego ọbụla. Onwere ego iji ama m daga afịa gba onye obodo Uncle SP. Enwe ya. Ama m ya ọfụma. Iji nọmba ya kpọrọ ama m m ya, bọ kpọrọ m ya biko. Nwanne, butuo emesịa ihe emesịa ka ụmụazị. Biko, biko. Ịlaghachi ọkwa moto gị dị ife a. Ọ moto m, biko. Ịlaghachi aka mkpọ ọnya. Kpọrọ m ya biko. Mepee mepee na anyị nwe obodo nke gị si were phone tenye onye a. Amara m, ọ sị na ị bụ onye oshi. Kpọrọ m ya Mmadụ biko. gwa gị na mba onye ori kweta Ewe, ezigbo ewe. ezigbo ori. Mba. Agwa gị na mba content creator. Ebe m bịara abịa ihe a, kekwa na ụdị ihe bụ ihe. 070. Biko kpọrọ m ya, kpọrọ m ya, kpọrọ m ya ka m. Don't worry, ebezina akwa. Hello. Ee, obodo nwanne, onye ị na-alụ ọ ga wait, wait, cool down, calm down, calm down. Biko mee ya, mee ya. Calm down. Onye ị na-alụ phone ya down. Kedu ebe ị nọ? Kedu ọ ga ejira ejira ngwu egwu? Nwanne, o nwere eche ịgbago ọbụla mmadụ nta ka a na-eri. Biko yọbịa, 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 si a na-esi m esi. Onye agbawa brother, biko. Ehe, si a na-esi m esi, biko. Biko, biko, esi m London, biko. Don't, what, what that phone? Nwanne, what that Ke ụdị nsogbu bụ ihe a? Kezi ebe ọ nọ? Azaka! Kwesị ka ụdị ndị bụ ihe akwa n'obodo a. Kekwana ụdị ndị bụ ihe a. Kekwana my phone. Kekwana ụdị ndị bụ ihe akwa. Kekwana ụdị ndị bụ ihe akwa. Onwezie nna ghọta. Onwezie nna ghọta n'obodo a. Onwezie nna ghọta. Onwezie nna ghọta. Onwezie nna ghọta. Otu agụ si eme. Onwezie nna ghọta. Onwezie nna ghọta. Onye nke ichekwa na ezigbo mmadụ ọ na-arụkwu gị phone. Onwezie nna ghọta. Hai. Ihe emebiwo n'Ọnịcha.